na-ebulukwa mmadụ elu ọkwụrụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kene n'Eze-Ana. Eze-Ana ego anyị Eze-Ana Ugochi Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọmalije eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọmalije eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị ụka erighị anyị fọndambaki, ndị oche eri anyị fọndambaki. Fọdụ asị kala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa obodo ụka bịakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si n'ọma mme ọdịnala ama nwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Uruchi ọma nọ anyị abịakwananụ n'oge awa nke eziokwu, oge anyị ji wee na-awa eziokwu agba nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite na-anọ n'isi ya. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl nke dị na oraifite na Anambra steeti. Anyị na-agba afa mmiri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo. You can just call me ọdịnala evangelist. I'm welcoming everybody on board. Viewers all over the world. Under the influence of my voice right now. Asịrị m ka onye chi ya zere nọ. Asịrị na ọmaka ga-emere anyị na anyị ga-ejere obodo na anyị ga-adakwaziri obodo. Asị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya na ọkwụ niile eche anyị n'okwu ya eji ya na osisi fụrụ anyị na-atụ ufere. Asị na ufere ya amapụ ya ọnụ. Asị m na ilo na-achị na-egwu ana ọfọ na ogwu enwere mgbochi. Asịrị na anyị ga na-ejere obodo na-anara obodo ife ọma dị n'elu ya dara anyị n'ala ọdịnala ya pụrụ anyị ome ka ụwa gwụrụ anya ha wee fụ. Maka na nche anyị na-eme odogwu n'anya, mmapụ adịkwa na-egbu awọ. Onye gbara awọ ụkwụ lift ka o nyere ya. Ife ọma ga-emere nwoke mere nwaanyị ndị obi ha dị ọcha. Asị m na ndị nọ n'ụzọ iche na ha ga-eweta ihe ọma dị na mba werata n'ụlọ, maka na akụrụ ụlọ ekwu onye bara ya nọ. Onye si na akwa ya ma acha mpama ya aba na nke ya.
onye si na anyị ga-adị mma onye a ga-adị mma, mana onye si na ya ma adị mma na aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye a ma nata mma tiri ụwa gwụ na-ekwu ọfọ na oshio ise. Abịakwa n'ụbọchị taa isiokwu anyị ji wee bịa bụ the place of a woman or the place of women in Igbo spirituality. Onye bụ isiokwu. Mana before anyị gaba n'iru, echefuna na taata bụ Septemba 6. Nọ taa ka anyị bidoro aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Septemba. Ndị niile sonyere anyị na ya bụ aja eji m n'aka na ha niile na mgbede a esendigoro m ha niile meseji na WhatsApp ha etu ya bụ mmemme si bido na vidio na ọdịo so na ya. I will mark the beginning of the September ritual, 14 days ritual. So ụbọchị a ga-emechie ga-abụ na 19th of September. Ha ga-enwetakwa vidio, ha ga-enweta videos and audios of ụlọ na aja niile a ga-achụ, ma nke a ga-eji eburu chụ. Ha ga-enweta vidio ndị a ga-esendịkwara ha. So ndị nke a gbasara n'otu n'otu. Ịmakwa na ihe ọrụ anyị na ya na-eshu ya na soshal midia maka na ọ dịrọ necessary. Ma ọsọ ndị nke a gbasara ga-enweta ya bụ onyonyo na WhatsApp ha. Ọkwa ọzọ dị mkpa na Septemba dị na mkpụrụ ụbọchị 20 bụ afọ olu ka anyị ga-eri ji na Ugochi tụrụ na temple. Ụbọchị anwa ka m nwa bụ Ogbuefi na-eriri mmụọ onye nọ na Ugochi tubelu na temple, mmụọ onye na-apụ apụ na temple. Yes, a ga-eri ji including the new ngwu join anyị na temple. A ga-awara ha niile ji. Ọ nnukwu mmemme ka ọ bụ. N'ụbọchị anwa anyị ga-egbukwa anụ nwere ụkwụ ịnọ, chụọ aja dị iche iche n'ihu mmụọ dị iche iche. All the entities of powers in the temple ga-esonye anyị na aja wee ri ji. N'ụbọchị anwa oke ọfọ anyị ga-apụtakwa. Anyị ga-agọkwa ọfọ dị iche iche n'isi ndị niile na-esonyere anyị na ihe ọrụ anyị na-alụ n'Ugochi tụbọrọ na temple. Ọ nwekwara ndị dị iche. Ọ bụrụ na ị chọrọ iso na ndị a ga-agọrọ ọfọ pụrụ nnukwu iche n'ụbọchị anwa, please indicate. Emechatị m na WhatsApp. 08057837672. I repeat, 08057837672. Ọkwa ọzọ twere ka mma bụ echefuna na Ugochi tụbọrọ na temple. Stika anyị apụtago. Stika anyị nwere ike ịma na moto ma ọ bụ nwere ike ịma n'ụlọ. Stika anyị dị on the cells now. Emesịa nwere ike otu ụbọchị enwe m eshio m ya na YouTube ka efu ya. Yes, so I think enwe m ya na my Facebook page now. So on cells now, so you can order for yours. Nke ọzọ dịzi mkpa bụ achọrọ m ka m maa ọkwa maka na ọtụtụ ndị mmadụ bụ ndị ọfụ na-esonyere anyị amaghị na anyị nwere ihe dị etu anwa. Anyị nwere grupu anyị kpọrọ Friends of the Temple. Yes, Friends of the Temple. Anyị nwere ya as group. Na Friends of the Temple a bụ ndị niile ihe anyị na-eme n'Ugochi tụbọrọ na temple na-amasị. Ndị chọrọ ka edenye afa ha na as Friends of the Temple. Yes, anyị nwere WhatsApp group anyị create maka ya, mana anyị chọrọ ka ọ dị more active these days. Yes, so and anyị chọrọ ka anyị mee update. So ọ bụrụ na ị chọrọ isonye na ya, ndị a gbọrọ Friends of the Temple,
ihe ị ga-eme bụ anyị chọrọ ka anyị jide rekọdụ onye ọbụla. Ihe anyị ga-enidi bụ your full details. Yes, their full name, surname, town name, and their phone number. Now here send them on our WhatsApp. I chọrọ ka anyị nwee register of all the friends of the temple. Then ọ bụrụ na ị nwere WhatsApp number, itinye ndị nwe WhatsApp number, anyị ga-etinye ha na WhatsApp group so that onwe information ọ bụla anyị chọrọ ịpass, it will be easier to pass that information. Onwe any announcement ọ dị isi inweta ha, mana ndị anọ ọkwa na WhatsApp ịnwekwara ike iji WhatsApp mmadụ. Ihe dị mkpa bụ na mụnwa bụ Ogbuefi nwetara ya details ka anyị nwee regista ebe a ga-erejista onye ọbụla, afọ onye ọbụla, full name ya, surname onye anwa, obodo onye anwa si bịa, town name, and the phone number, contact phone number. I nwere chọrọ inwe register of all our friends of the temple. The friends of the temple are ndị bụ ndị enyi. Ihe ndị enyi Eze-Ana Ugochi bụ na temple. Ndị ihe niile anyị na-eme na amasị. Ihe ọ pụtara bụ na ọ bụrụ na ịbụ one of the friends of the temple, ị nwere more free access to Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. Meaning that if for any reason you be in a temple, as long as you're a member of the temple, you are free, easy access from easily. Then of course ọbụna kekacha nke bụ na ndị niile bụ friends of the temple bụ ndị anyị ga na-aga ọfọ n'isi ha every day. Then nke ọzọkwazi bụ na ndị nwe friends of the temple bụ ndị anyị ga na-esonyekwara anyị na aja anyị na-achụ kwa ọnwa as a group, that the friends of the temple ga-eso na ndị a ga na-achụrụ aja ebu na anyị na-achụ every month. So ha ga na-esonye as a group. Then onwezikwa individual n'ime fa chọkwaziri iso nwazi na nke nchịkọta a ga na-achịkọta. Ihe ọ pụtara bụ na ndị a bụ the close friends of the temple. Ndị mmụọ maara ha, mmụọ wepụtara mmụọ ma ha. Ịghọtara ya? Na onwere everyday ọbụla, whether 14 days ritual is on or not. Ihe ọ pụtara bụ na chefu na n'igwe na mmụọ Ogbuefi EZE-ANA na temple na-aga akpọ ha gọrọ ha ọfọ. So ọ bụrụ na ị chọrọ isonye na nyanwa na ya bụ group, ihe ị ga-eme bụ ịfọwọdụrụ anyị details gị. Ndị nọgoro na WhatsApp group anyị any does ka ha forward other detail again. Yes, because now I can pick their details from the WhatsApp. Onye ahụ nwesịrị ike send the town name and ọ bụrụ na o nwere another WhatsApp number ọ chọrọ, o nwere ike send ya nke ga-adị na register. Yes. Then ihe ọ pụtara na every day ọbụla anyị jere ịgụ ọfụna, we present the names as members of the temple. So then financial commitment, no fixed financial commitment. Ihe dị na ya bụ onye ọbụla chọrọ ka edemanye afọ ya, whatever the person has. No amount is too small, no amount is too big. So this one is for ndị niile chọrọ ka ha denye afa as friends of the temple. The guys who are friends of the temple, the body, I will be WhatsApp group for friends of the temple. Take last year. So but now actually I may update, and the game was here proper physical record again. Kagebuzi, town name, and the personal contact phone number. Yes. So I want to introduce you in here. He gave me a chat and WhatsApp. Nature need interested in able part of friends of the temple. So he gave me the Bible. If forward your full details, your town name, and the
your phone number. Then for registration, any amount is accepted. Thank you. Then topic I maka no but start abo. Topic I maka no but start abo. The role of a woman in Igbo spirituality. Nke mbugoro bụ n'ọdịnala Igbo, ụmụ nwanyị nwere nnukwute ọkwa dị elu. Anything concerning Igbo spirituality, let me tell you one thing you don't know. Ụfọdụ ndị mmadụ ndị aghọtara ihe gbasara ọdịnala because they nwere ike Western mindset might have covered their sense of reasoning. So some of them do think no well na anything concerning ordinary. I will give you instances, many instances using what you know. Ordinary cherish women. Ukuku. Ịghọtara onwere ezigbo onye ọdịnala. Onwere ezigbo onye ọdịnala. Ji nwunye were na-agba football. Ji nwunye were na-eti epele. I Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. I don't joke with my lolo. I don't joke with you. Ijele nwaanyị EZE-ANA, I don't joke with her. You know why? Behind every successful woman, behind every successful man, there must be a woman. That woman could be your mother. That woman could be your wife. The most important thing is that you're a woman. Let me tell you, in spirituality, women are so high. Women are so high. You understand? To the extent that if you really want to see greatness with your eyes, respect your woman. A woman that loves you. I'm talking about genuine woman. See, let me separate the chaff from the corn. This world you are seeing, I mean the world you are seeing, the human being on earth are too many. Even some spiritualists believe, some opinion believe that the world is overpopulated. That majority of people that are here are not supposed to be here. Because they entangle themselves so much to the extent that they cannot add value. They're not even adding value to womanhood. Some people onye abatara ofonye tiri egwu agbọdụ na obi igwe sịrị ndị nwụrụ anwụ na-aga ije erika, ndị nwụrụ anwụ na-aga ije. Enwere some dead corpse. In the spiritual life, they are dead. They are like walking corpse. When we are talking about women, we are talking about genuine women that brought disgrace to womanhood. So the question is, in Igbo spirituality, do we honor genuine women? The answer is capital yes. But do you know why it looked like that some women are not being honored? It's because to get genuine women nowadays is no longer the way it should be. I can tell you this world will be a better place if only women we assume and they be where they're supposed to be.
a woman, a genuine woman, let me be using word, a genuine woman. A genuine woman is supposed to be a guide, the mirror. Can't go nafa. I say nne mama. I say Ogbuefi no, meaning the mirror of the house. The mothers, the women, they're supposed to be the best setters, the role models. Do you know that women that on the Mataramboche in Igbo, ime ọdịnala, achị ịgbanjụ nwaanyị, ihe a na-ajụ bụ kere ka nne esi akpa agwa. They focus more attention on the mother's character. Nne ọ na-agba n'ilo. Ada ajụ na nna ya ọ na-agba n'ilo. Ịghọtara ya? Yes. Maka na nne ewu na-ata abalị, nwa ya na-ene ya anya n'ọnụ. N'ala Igbo, jụọ onye ọbụla bụ okenye ka a na-agba njụ nwaanyị, kedu ihe a na-ajụ? Ihe a na-ajụ bụ nne nke nwaanyị a ọ na-agba n'ilo, ajụọ nne ọ na-agba n'ilo. Ada ajụ ma nne ya ọ na-agba n'ilo, asọ m na nne ịgba n'ilo dị good. Yes. Mana nne ịgba n'ilo nwere spiritual damage. On a damage to the psychic and the spiritual burden on the water neighbor marginal. They are the home builders. I can tell you, behind every successful man, there must be a woman. And the if you want to test greatness, pray to your ancestors to bless you with a genuine woman. Believe in me. Oh, sugar. If you have a genuine woman that loves you, that really knows the power of a woman, that really a real genuine woman, believe in me, you can never go astray. One, the key is spirituality. One is higher because they are passive in nature. They are very sensitive. If a woman develops spiritual power, they are second to none. A man is more coerced in nature. A man is more connected to the earthly things. We have the masculine powers to do the masculine things. It can all work. But the masculine work, yes, give it to men. Then now, Papa, I see the pillar. Yes, anything concerning the earthly stuff, give it to men. We have the physical strength. But the spiritual attribute, give it to women. In ordinary Igbo, they correct the power of women. I will come to that. If you're a man and you don't listen to your woman and they treat your woman like trash, it will be better because you are directing the power of a woman. As you are looking at me now, I don't joke with advice from my Lord. You know why? One, she's a code one. Two, she's a code one. Two, yes. Only that she's just playing for now. She's playing supporting role to the temple, to Ogbuefi EZE-ANA Ugochi, because she's still in charge of domestic affairs. She's not too deep into the activities of the temple. However, from behind the scene, he's giving her support. But let me tell you what you don't know. Underrate the power of your woman. When you make your woman happy, believe in me, her prayer, let me tell you one thing. Try this, say, work like magic.
If you're a woman under the influence of my voice right now, or if you're a man, you and your wife are living in harmony, true love truly exists between two of you. You have mutual respect for each other. Woman, the man, close your eyes, close your ears. Let me talk to the woman. See, if you love your husband genuinely, when was the last time you prayed for him? If your man gets ready to go to work, pull him back. Pray this way. Do this. Do this in 3 months. You come and give testimony. Do it every day without failing it. Anytime your husband wants to go to work, if you can only do this if you know you love your husband genuinely and you have not cheated on him. Whenever he wants to go, call him back and say this prayer. Chim and my ancestors. It's morning them on a hustle. Bless my husband. I love him so much. Open doors for him. Let him prosper. Let him be protected. Let him be protected. Let him be favored. I love him so much. My Izmezu, guide him. Let him, whatever he lay hands, let him be prospering. Say this prayer every morning. Once he wants to go to work, if he forgot, call him and say this prayer. If you know genuinely you love him, remind your Izmezu that you love this man. You understand? Do this today, it'll work like magic. You will start seeing that your husband's business will turn around. It will work like magic. It has worked for many and it will work for you. You as a man, women, close your eyes and even your ears. Men, I want to talk to you. You guys, treat your wife with utmost respect. Don't treat him like trash. This is somebody's daughter that left her father's compound where BJ Funanya because of you. She threw her surname. He came to you, your family. He came to your family because of you. You should protect her. Protect her interest. Don't speak ill about her, against her in public. Nobody is perfect. Even if she wrongs you, call her and say, baby, you did not do this well. You would have done it this way or the other way. Believe him. Call her with respect. Don't try to tarnish her image in front of your relatives. By so thing, you are rubbishing her. It's not good. And never you for anything beat her. Raise your hand on her. There are so many ways you can show her your displeasure. I know that women are sleeping. Even those ones that are still listening, they have closed their ears. They are not hearing what I'm telling you. But we, believe in me, if you marry a woman, a man or one at all, only maybe you walk. I'm telling you. Yes, Nanki Bazwa, Mpatagon ordinary. Where you want them on a hustle, Hasamo Wadi, Hagen, Wunya. There is Yoku Nanki Bazwa. Yatago, Mado Dalolum, a mark a man.
nke bụ eziokwu na onye buru chi ụzọ gbagbo onwe ya n'ọsọ. Eri m front and back mgbe m nọ n'ụgbọ ya, mana ka m batago n'ọdịnala mmadụ na onwere ihe mmadụ na-emewu n'ike aka ya. Ị na-achọ a soulmate, chọta the right person, allow your instruments to guide you. Once they give you the right woman, you will say like me, the one I talk sugar, maybe you know I won't be. If you listen to your woman and there's cordial relationship and harmony between two of you, radiation flows, the natural vibe illuminates both of you. If message will be coming, message will be coming. Oh, a message in water last week. As I'm getting this message, I didn't even know that my wife got that same message. Yes, I got my own message through my afa in the temple, or she got her own via dream. And believe in me, what she got is exactly what I got. I got mine and kept it to myself. But she got her own message and called my attention to it. And believe in me, the same thing. You can see marrying a woman after your heart. If the gods finally decide to bless you and give you a woman of fear, a real genuine woman. So if you're a man and you treat your wife with this utmost disrespect, or go on a moment, each one or to be able to like do one one in a woman. So respect your woman. Your matan goes dinner, neighbor one. Treat her like a queen. Believe in me, you see blessing. You see blessing. Here now in nature, not the very difficult. A man of the not very easy. I'm a living witness. I'm a living witness. Whatever as I get, because I have a genuine woman standing by me. She radiates. A woman is the radiate blessing. Concerning our topic today, in ordinary Igbo women are given high position. Let me give you an example. Now, in Igbo, Wada, you dare not joke with Wada. Let me give you an example. I will cite an example because why this topic came up. Somebody threw this topic. Yes, and they are accepted to look into this topic today. Now, let me give you an example. In Umada, n'obodo Nsibia na Anedo, abụmonye Oraifite bụ a junior brother to Nnewi according to history. So I need a share ofu Edo deity. Now, Umada enye ha nnukwu respect. N'Umada ma ọnwụ ma ọkpụ. Kedu ihe ị ga na-eme Umada ghara inwe big right ya? Alụmdi na nwunye. Igbo spirituality and the ordinary Igbo respected Umada. Umada rights ejiro egwu iyenye ha right ha. Now our place. Ọ bụrụ na okwu Umada ezuru oke, nwere ihe ị na-ekwu. So it's not as if Igbo spirituality beletụrụ ụmụ nwanyị. Ọ bụrụ eziokwu. Chere ka na-abịa maka na esemokwu. Umada must be happy, the person satisfied. If you treat them as an in-law, treat them with disrespect, they will come and tell us. Everything will stop till Umada is settled. Is it during burial? No one onye a na-akwa na bai. Umada bụ ụmụ nwanyị si na ada ụmụnna nupụrụ dị ebe ọzọ. Bosi ahụ ha niile ewu Umada. Enwere ọnọdụ ha ebe a na-edewe ha ọnọdụ. Just beside ebe dị ozu nọ. Ha nwere nnukwu. Ụfọdụ na-akpọ ha Umada, ụfọdụ na-akpọ ụmụ ọkpụ. Whether ma kpọrọ Umada ma ụmụ ọkpụ mean the same thing. Nwada ịmakwa na onwe mgbe ebe ahụ agbachara ozu achọghị ijebu ihe a na-akpọ ibu na ngịga
ga-achọwa nwaada nwata nwaanyị a na-anụ na vileji anwa ka ọ banye testimoni na nwata nwaanyị a bichalụ ndị a wee nwe na-anụrị ọfụma testimoni nwaada ka chọrọ. Ana m achịkọwa na ihe ọgbụgba agba na ala Igbo ọdịnala okwu ụmụ nwaanyị edebere n'aja. Nke ọzọkwa chọrọ ịmara gị atụ ịmakwa na be anyị na-echi ọzọ ezampụl na-abịalụ o wee bụrụ na onwere ọzọ onye chiri ọzọ na anụ ụmụnna ụnụ niile ndị na-echiri ọzọ anwụchigo, e wee mesịa nwa onye chọrọ ichi ọzọ na ụmụnna for the fact na nwa ọchị nwoke chiri ọzọ, a ga-eje kpọta nwaanyị that is nwaada ma ọ nwa ọkpụ, the oldest nwaada ma ọ bụ nwa ọkpụ ga-abịa bụzi onye ga-etuwekwazi nke nwoke anwa wụkwazi nwanne that is onye ụmụnna fa agwa na-achọzi ichi ọzọ maka tuwekwa ya uko. So gosi the role of nwaada ọbụrụ tọkọ ya. Nwaada ma ọ bụ nwa ọkpụ abụrụ nwaada na nwa ọkpụ ọha mụtara nwa diana. Ịmakọ na abịa n'obodo na-ese n'obodo anyị na o wee nwee deiti nọ n'obodo anyị ewee sị na enwere ozi ndị vileji ọ dịle enwere ozi onye dị interested. Nwa diana nwa nwaada mụtalụ na ebe ọzọ o jere inwe ije eji dị qualified ịbịa na-enye dị arụsị nri pending mgbe vileji ọ dịrị wepụtara onye ọzọ. Nwaada ka eji egwu ịma in Igbo spirituality nwaanyị okwu nwaanyị adị ada n'aja kama na ọ bụrụ mgbe gboo ụfọdụ nwere ike ịsị yes kedu ihe batalụ na act of marrying two wives does not mean na Igbo spirituality recognize ụmụ nwaanyị. Ọ bụrụ eziokwu enwe reason even na the so-called marrying more than one wife, even Solomon, and it has been the custom of the ancient people. That does not translate na enyere nwaanyị respect. Ịghọtara ya? Na emere nwaanyị appreciate. Mana ekere ọlụ eke enwere ihe ndị onye dị kwuru na ya ka mmakwara ga-atụ. Ọ nwekwa this allegorical story in the Bible na Genesis chapter 3, I think chapter 3 to chapter 4. Ihe afọ ebe e kwuru gbasara okuke Adam and Eve. E wee kesịa Eve. Story chọrọ iwere ebe a mgbe e kesịa Eve. E wee sị na Adam Eve na-anọ n'ụlọ mana Adam na-abụ chifo n'ụtụtụ because o nwere the masculine power of oje hozụrụ je gba mbọ maka na maka ihe ọga mino ọga bụ ọga na-agata something chifo n'ụtụtụ ịbụrụ ezigbo ọga ịpụọ n'iro je gata something gata things one or two for your family na onye abụla ebe ọga na-agata ihe. So ọ n'ụdị a Adam na-adapụwa according to that allegorical story ka agwọ ji wee bịakwutezie nwaanyị wee chụbazie ekiri nke na-eme n'obodo. Nwaanyị wee zaa ma nke ajụrụ ya zaa ma nke ajụrụ ya according to that story. Ịghọtara ya? Gịnị ka m chọrọ iwere mgbanwa na ọ bụrụ taa ka nwaanyị nọbara n'ụlọ maọbụ nwaanyị dịbara kia in charge of the home front na nwaanyị na-emere nwaanyị ka nwaanyị dị in charge of home front because n'anya akalu ha na take it or leave it. Nwoke na-ene nwaazị anya isi mana nwaanyị na-ene nwatakịrị anya mmalụ ka o si. Nwaanyị enwere ike ịnọ ezigbo nne nwa ọgwọrị nọ Lagos ọ nọ every ọkpọ nwa ya nwa m kere ka imere kere ka jụba gị mana nna bụ once in a while. So ụmụ nwaanyị na-aka ihe gbasara ịhazi ihe na inelu anya na ịchịkọta ihe o doro ha anya onyinye amara ha does it better. That does not translate na ọdịnala Igbo disrespect nwaanyị. Ọ bụrụ eziokwu ọdịnala Igbo o disrespect nwaanyị ma ewee nwee
ewee nye nwaanyị nnukwu ọkwa n'anya anyị nwa Anambra anyị na-akpọ eze nwaanyị maọbụ eze nwoke, eze nwaanyị maọbụ dibịa. Edisrespectịrị ha wee na-akpọ ha eze nwaanyị. Ọ disrespect ka edisrespectịrị ha. Ịmụrụ na ọrụ nwere ọrụ nwaanyị na-alụ ha. Ọ disrespect ka edisrespect ụmụ nwaanyị a wee na-enwe nwe igwe nwe lọlọ. Ọ disrespect ka edisrespect ha mgbe nwoke na-echi ọsọ nwunye ya akwụdebe ya. Mgbe a na-agụrụ nwoke nsọ ọzọ ya nwunye ya akwụdebe ya maka na ihe kwuru ihe akwụdebe ọkwa eziokwu. Kedụzi ka esi wee kwu na Igbo tradition erecognized nwaanyị. Igbo tradition recognized nwaanyị nke ukwuu. Ịmakwara nwaanyị na-echi ọzọ nwaanyị ịmara ka m bịa ka ntụ ihe oru azụ na ezimoru maka onye nwere ike na-asị n'Igbo spirituality o buturu nwaanyị ọkwa nwaanyị. No, ịghọtara ya? Igbo spirituality ebuturu nwaanyị. O nwere ike gị onye ọma na-ege ntị, o nwere ike ịmụ na nwaanyị na-echi ọzọ na-enwere ọsọ nwaanyị na-echi mara ka m too ịghọ azụ na ezimoru amara ọtọriti na ihe gbasara ọdịnala na ihe gbasara taịtụl n'ala Igbo. Ụmụ nwoke na-echi ọzọ mana enwere ọsọ nwaanyị. Na mpaghara ebe nsi a na-akpọ ha ndị chiri ekwe. Ndị chiri ekwe na ebe nsi wee bịa nwaanyị ọdịnarị nwaanyị adị atụ nzu na public. Yes, mana ọ bụrụ na nwaanyị bụ eze nwaanyị ọ baa n'ihu ọrịa ọ tụọ nzu. Ọ bụkwa ndị nwaanyị bụ onye ọdịnala nkịtị ọ pụọ n'onwe nọpụrụ onwe ya ọ tụọ nzu mana ọ ya obodo zuo ọma nọ n'ihu obodo tie mba atụba nzu. Ịghọtara ya? Yes, mana ọ baa na mkpuki ya maọbụ na ebe ya na chi ya na ezumezu ya nọ ọ ga-atụ nzu. Ịghọtara ya? Mana nwaanyị chiri ekwe obodo zuo ọ ga-anọ n'ihu obodo tụọ nzu. Ama na ụfọdụ ihe na-agụ ihe ụfọdụ agha amabụrụ nọ na-eme. Yes, ihe kpatara ya na-emere ọdị ịmara nọ na-eme ndị ụka bịa rie front and back. Esori mbụ mana atango ọdanatago na be nna m. Ịghọtara ya? O nwere ihe a na-akpọ ichi ekwe nwaanyị chiri echichi. Na saịdị anyị na-akpọ ya nwaanyị ichi ekwe onye awụ ụzọ nwaanyị na-echi ọ nnukwu nwaanyị. Ka nkọwalụ ka ihe esi ghọta ya. Ịma na ije saịdị Igbo Delta like Asaba maọbụ Ọnịcha nwaanyị na-eshi na-azụ Ogbuefi. Nwaanyị na-egbu efi. Onye nọ nche ya afụ ndị a na-akpọ ụmụ nwaanyị Igboro. Ebe a ka esi wee weta ebe a ka ndị Katọlik ji wee weta ndị ụka Rom ji wee weta ihe anyị na-agụ mgbe anyị na-eje ụka Rom asị ekele Maria jupụtara na grace osebụrụwa nọnyere gị ịdị ngọzi n'etiti Igboro niile. Ndị Ọnịcha ha na-eyuzu language of ụmụ Igboro ụmụ Igboro Ọnịcha. Ifu ebe a na-eme mmemme maọbụ na obi Ọnịcha na-eri ọfara ị ga-afụ ụmụ nwaanyị a na-agba elefantos. Ị gara afụ ha na-adị edres na white. Ifu ha gbaa elefantos n'ụkwụ efu ya afụkwa ka ha gba ya n'aka ọkụ ị na-afụ ya. Ndozi ndị nnukwu nwaanyị ọha nwa bụ ndị a na-ekwu ụmụ Igboro Ọnịcha. Ndị a niile bụ ụmụ nwaanyị chiri echichi. Ịgbada saịdị Asaba efu ha na-akpọ ha Ogbuefi. Ụmụ nwaanyị chiri echichi. Ịghọta gị? So and a na-eme mmemme dị dara ụda enye ndị chiri ọzọ bịa tebụl enye ụmụ nwaanyị chiri ekwe chiri ụmụ Igboro enye ha ọnọdụ nke ha. Mana ihe mereziri bụ na n'ụka bịa abazie ụmụ nwaanyị Igbo wee mara n'ụka kpatara na ije n'ụlọ ụka ministri ọ bụla ijere 70% of ndị na-ebe ahụ ụmụ nwaanyị. So ụmụ nwaanyị adịghị epezi attention na tradition o wee dị ka asịzie na anapụrụ n'ọkwa. Nwaanyị napụrụ n'ọkwa. Nwaanyị nwere nnukwu ọkwa nke bụ eziokwu na ịbụrụ na nwoke ịbụrụ nwoke chọrọ ịdị ude n'ọdịnala
Don't look down on your wife, believe in me. Even if there is a reason, for me, I Ogbuefi EZE-ANA Ugochi tubelu, I believe in marrying one wife at the same time. There is no reason that will make me to marry two wives at the same time. Or not possible. You know why? I pay more attention to spiritual things. So therefore, I will not be able to carry the stress of marrying two women at the same time with my spiritual work. It will not gel. So I pay more attention to spiritual stuff than some of those things, because for me, I don't take alcohol. I don't take any smoke. I don't anything. I don't go to beer parlor. People that knows me in temple, that once I finish my F1 I want to show all for the day. God will be funding mother about go me. So I will rest, respond to my messages, and then get ready for evening lecture. Once I'm done with this, I go upstairs. I don't want to make a look at that CJ, but I see them one bottle. I don't even drink. Even at home, I don't drink. So I have pay my attention to spiritual things more than all those of this that doesn't count. Understand? I do have time for with my but one reason for that. Yes, however, all depends on the lifestyle only. Only reason for that. Then, however, you have to carry your woman along. Give me harmony, because you need that harmony and peace of heart. You know why? Because one is spiritually strong than man. Yes, because they are passive in nature. Yes, whatever a man is today, if a woman develop time to build her spiritual strength, she will more than you. Don't joke with it, because she can crumble whatever you have built in years. So the issue is that ordinary Igbo, they recognize women so much. We that are really practicing ordinary people, we don't joke with them. We don't joke with them. Even in Ghanaian religion, African traditional religion, those stations that are doing very well, because they have strong women, dedicated women. Because without the activities of women, we cannot be able to do everything. Even with that money, even if the money is available, they are the ones that will connect everything, connect the children class, connect everything. So note that Ordinana does not support treating women with disrespect. No. However, it depends on individual. So let no man hide under a Ordinana to disrespect his wife. Ordinana does not support that. However, as a woman, every woman should respect the husband as the head. Ọ bụrụ mgbe gboo, nwaanyị fụdi ya n'ụtụtụ, o menatara ya nna anyị ụtụtụ ọma, o tie ya aka n'azụ, si ụlọ ọlọ mbinye ya, mgbe isi dị n'ụkwụ ụkwa, menatara ya, and the highest respect nwaanyị nwere ike inye di ya bụ idebe onwe ya. Tụ nwaanyị si edebe onwe ya. Ọ bụrụ dị nwa obi, jesi ka inye nwa obi ya na ọnwụ ya. It doesn't work. Maka na mmiri kọọ nke ọ ngwere, ọmaka oke. Ịghọtara ya? The characteristics and the spiritual strength any child is bearing, 70% of it comes from the mother. If the mother lives distorted lives, definitely during the time of pregnancy, the woman will attract more of distorted soul. Will be attracted to reincarnate in her womb. So that's why a woman should always look the other way around when she got married to a man that is sensitive. That if a woman got married to a man that is insensitive, a bossy type that always try to show I'm the top, I'm the man, I'm the type, know that you are just unfortunate.
That doesn't make a man a great man by being bossy. No, no. You understand? No matter whatever I have achieved in life, in this ordinary, I do give my wife respect for her. Understand? Even if I'm doing anything, something, I will call her attention. No, however, where the final say, I will listen to her own idea. Then at the end of the day, maybe approve it. Present the idea again to my mate. And if at the end of the day, the best option carries the day, I will not insist that I'm the man, therefore my option must stand. No. So know it that these things are individual understanding based on maybe so many things do formulate men's idea or women idea. It might be the type of life or the idea the person have already molded. I mean the man, based on the family background he came from. You understand? So coming from such background might make him to be thinking in that manner. But that does not mean that it's a general Igbo belief. So what am I saying in essence? What I'm saying in essence that in Igbo spirituality recognize women because the highest office concerning Igbo spirituality is to mediate. And today as we speak, women are or I call them as wine, doing all the spiritual work. Yes, doing all the spiritual work. Even in some places, a woman, a budibia, who is a wine, may be warsi. As you know, when I don't show on a rules. When I was saying with the case, I don't say about working, not so working a buoy. However, and what I don't say, when it was, I don't say about wine. Now, wine, wine will keep you. So, you for your working wine in here. As you could have a ticket, you all okay. I don't know the back. Then, well, for all I got said is solely a masculine work because the work is so tedious, or maybe because the spirit that is in charge of that particular work is masculine spirit, or the spirit is not is too, how will I put it? The spirit is the work is so tedious that it will not all go well with a woman's passive nature to be taken care of. So for that reason, they can all work. But however, that does not belittle the power of a woman in Igbo spirituality. But don't work even many go more advice. Take my own as an example. You understand? However, last I when we came here gbasara ọdịnala Igbo. Mara gwa na nwere ihe dị iche na custom na ọdịnala Igbo. Yes. A custom bụ etu ndị si ebi ndụ n'obodo dị iche iche. Ịghọtago mba na-asụ n'onu nke a dị iche uwe omenala ndị mana a na-ekwu maka ọdịnala Igbo spirituality. Enwere ka o si wee họpụ ụmụ nwaanyị kama na o nwere ọrụ ụfọdụ examples ọrụ mma ewepụrụ nwaanyị ịlụ bụ ọrụ ụkọchukwu. Ịgba ọkụ because of the tediousness of that job. Yes, because o nwere ụdị ọrụ dị more tedious that a woman cannot do it effectively. Example, if you're a married woman and you're a chief priest na arụsị ma ọ bụ n'ịbụ onye chief priest na African traditional region, your ezinụlọ work will be lacking because as a mother you need to take care of your children, you need to take care of your husband, and for the fact that you want to abatago na ụdị ọrụ high office like that, you find out that your home front can eri mmiri
ọnya ka eji wee kee ụfọdụ ọrụ eke. But ọdịnala Igbo nke bụ eziokwu na ọdịnala Igbo, I can cite more examples gosi na ọdịnala Igbo na-akpọdebe nwaanyị ihe niile ọdịnala Igbo na-eme, maka na ọdịnala Igbo kwetara nọọ ihe kwụrụ ya kwụdebe ya. Ya gazie ọnwa ajụjụ ị nwere na nkụzi taa, maọbụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo, send them message na WhatsApp 0805-7837-672. I call again 0805-7837-672. Maọbụ jee na my YouTube channel Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite, maọbụ jee na my Facebook page Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Drop your message, aga m enyere gị aka n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ekwuo m okwu ngọzi n'isi ndị niile, friends and well wishers all over the world, ndị niile nọ under the influence of our voice. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ekwubie m okwu si na distance ama abụ ebara ya, ezughị ka abụ ebara ya. Let there be new beginning, let there be open doors, let there be breakthrough, let there be liberation, let there be miracle. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazienụ. Ọ ga-adịkwa echi niile n'oge awa dị etu akwa. Echi ga-abụ Wednesday. Anyị nwekwara more interested topic anyị ga-etrit echi. Ya gazienụ ọfọ. Ekelela m ọnụ. Egwu ọnụ nọrọ ihe abụọ egwu ngalaba na-afụ maka ịgbasa ozi ọdịnala Igbo Ugochi tubelu na temple. Ya gazienụ na fọnụ kachi fọnụ.